reach wash and cup of tea, he went to prison. You be mumu, you call other people mumu. They never show you say you be mumu. God have mercy upon us. That guy here for me to see money. Also, they have money. The first copy there. The story for one. The story. The medicine for a year. Came on one room now. Now, okay. Now, to come and say my boss on the one day back to whoever. Why are you going to why are you going The earlier we realize this, the earlier every one of you realizes, the better it will be for us. That Nigeria is not for us. Also, once I can, yeah, I want to go to Thank so una get ali amana nke bezo kuna ndi choro no rimbe so all my Come on, I go to the one. I am now. I'm going to do this. No, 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 no. So, don't go see it. Oh, no. Ma, o go see it. No, I want the so that I better never buy you. No, I want to go for myself. Especially when I guy I may move my water. One mazin bonus on the phone move my back. So even now, I live an anger on number 50,000 naira a year. Money goes 100,000. Jesus is Lord. 100,000. You want that? I don't want to figure out. No, man, now by this time tomorrow, at least
ego ọjị ihe mana ka esi anyị ya ọ ego ụlọ ka m ewepụzi ebe ndọta na akwụkwọ African eji m ego ọ bụghị na 100,000 ego ọjị ego ụlọ ya 100,000 anyị dị ana ngara ọnụ 50,000 ego problem abụrụ ego na eji m ego na ọka afụgo ebe dewere isi anọ m ya na mana ụlọ eche echewa onukwu nke a nsoro ozi mmanya n'ọbịa kedụ ebe Kai mmadụ ọgwa mụ a na-achọkwa ịma ihe mmemme onwe m bịa kedu ebe ụmụazị anọ kpanyegoro m mmiri ka nwa arụ nna ahụ ka m mara ka m ga-esi wee jee ebe gụwa ka m na-echere ọ dị ka onye nwoke nke ejent sozu nsogbu adịrị ma nọọsụ emesi ozugbo na ka m kpọta ndị be m ozugbo na mkpọta moto oke ịkwụsịgoro ya ụgwọ na bankị na-emesigo m ime moto na-eche m eche kịta ma mụnwa nwe ebe nchọ ejesi m n'ọgụ maka nneche ka mma nọ ga-esi ya kedu ka esi ekwu eme transfer oke God have mercy upon us. ego ọjị na ego ụlọ nke ego dị mba anyị dị ebe a nwere ego lọya 100,000 ego ugwu na 50,000 ọwụ 150,000 onye kwuru afọ nere ego ọjị oke aka iji wee ekwu ejezi m n'ose egotezie ọjị achọ nke Jesus is Lord. nwere nke egotekwana m ọzọ mgbe ya atachakwana ọzọ egote m ọzọ ozu ọjị 100,000 ya nwoke ahụ dịkwa gị ahụ dịgị mụnwa maazị mbọ chere ugwu asaba onye mara ka esi eme obodo ego ọchị ka nsị gasị ndị butere m ọchị ọ chọrọ ofu ya nsị ka m butere anyị karịa n'ọchị mụnwa bụ maazị mbọ na-atara na agwọ n'obodo ya nwoke sebe mbọ ụmụaka mgbenyechi anya kedu nke bụ ibutere m nkata ọjị atagburu nwe m n'ọjị agbụrụ obere atọ ọjị atagburu nwe m n'ọjị atagburu nwe m n'ọjị na-ebere m nkata ị na-efolo mkpọsọ ọbụla ifere nite n'ọbụla bụ maazị mbọ ọnụ just jere nri ị gafe bedere follow then you click that follow ị like gwa m ị na-alike m ị na-efolo m ị na-ashare ya ka ọ das na ama maazị mbọ ọnụ is ready for you.